isi ala nye ya. Anyị ga-eje n'iru Chineke nye ya onye obiọma ya na-enwerube, onye obiọma ya na-enwerube n'ụgbọ aja nke misato ya, wee n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. N'aja mmasị n'ụwa, anyị na-echeta n'ụzọ pụrụ iche Fred Oniga, onye na-ayọ nchekwaba Chineke na ududi ya na ngọzi ya n'ụzọ pụrụ iche. Anyị na-ekene Chineke maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ngọzi ya niile n'ebe anyị nọ, maka ndọnyere ọ nọnyere anyị n'izuụka gara aga wee dubata anyị n'izuụka ọfụ nke anyị banyere tata. Ka anyị na-ekene Chineke, ka anyị na-ewere onwe anyị, na-ewere ezinụlọ anyị, na-ewere atụmatụ anyị niile dị mma na-erunye n'aka Chineke, na-ayọ ka ọ na-edu anyị, ka ọ na-agọzi anyị, ka ọ na-agbazila anyị. Anyị na-ayọkwazi ya ka o mee ka izuụka ọfụ n'ụwa nke anyị banyere mara anyị mma site na Kristi Onyenwe anyị. Anyị nwezila ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị natazi ya n'isi a na runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukarịstịa n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Kwesịrị na mụ ga-eme site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu, nye ka m bịa Virgin ọkpọ na ndị mmụọ na ndị nsọ niile na ụnụ ụmụnna m, ka unu rịọbara m sebụwa Chukwu anyị ayịyọ, ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ ụwa anyị, duruo anyị na ndụ ebe ebe. Ka anyị yọọ ayịyọ. Chineke onye ebere, i sitere n'okwu ọnụ gị bụ nwa gị were ụzọ dị ịtụnanya mee ka gị n'ụwa dị na mma ọzọ. Anyị na-arịọ gị, mee ka anyị bụ ndị otu Kristi were ịhụnanya na-ekpo ọkụ n'okwukwe dị ndụ
na-akwadosi ike maka emume nke na-abịanụ. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ nke abụọ nke ihe emere. Ndị isi nchụaja niile na ndị mmadụ mere njọ kwuru njọ, mekwasa n'elu mmehie ha niile, bịakwa na-eme arụ niile nke ụmụ mba ndị ọzọ, na-emerụkwa ụlọ nsọ nke Onyenwe anyị dọrọ asọ na Jerusalem. Onyenwe anyị Chineke nke nna nna anyị ha buru ụzọ si n'ọnụ ndị ozi ya dị iche iche na-ezigara ha ozi, na-agwasị ha akwụsị n'ihi na ọ chọrọ ịzọpụta ndị nke ya n'ụlọ nsọ ya. Ma ha jiri ndị ozi Chineke mere ihe ọchị, nupụkwa isi n'aka dọrọ ha na ntị. Ha jiri ndị amụma ya mee ihe ọchị, wee ruo mgbe iwe nke Onyenwe anyị lara elu karịa n'ebe ndị nke ya nọ, nke na o kwesịghị ogbugbo. Ọ bịa were eze ndị Kalidia buso ha agha, onye gbusiri ụmụ okorobịa ha n'ebe kacha nsọ nke ụlọ nsọ, nke na o nweghị onye ọnwụ hapụrụ, ma ụmụ okorobịa ma ụmụ agbọghọbịa, ma okenye, ma onye na-ala ezumike nka. O wee ha niile nyefee eze ndị Kalidia n'aka. Ndị iro ha bịara were ọkụ sure ụlọ nsọ Chineke, kwatụchaa mgbidi Jerusalem, surukwa ụlọ eze ọkụ, bịakwala ihe dum bara uru na Jerusalem n'iyi. Nebukadneza bụrụ ndị mma agha gbufọrọ laa Babilọn. Ebe ahụ ka ya na ụmụ ya jiri ha mere ohu, wee ruo mgbe alaeze ndị Peshia were ike ọchịchị. Ihe niile ndị a bụ ihe emere iji mezuo okwu Onyenwe anyị si n'ọnụ Jeremaya kwuo sị, wee ruo mgbe ala wetaghịrị ụbọchị ezumike niile fulaghara ya, n'oge niile ahụ ọ tọgbọrọ n'efu, ọ ga-edogide ụbọchị ezumike asọ ruo 17. N'afọ mbụ nke Sairọs eze Peshia, iji mezuo okwu ahụ Onyenwe anyị siri n'ọnụ Jeremaya kwuo, Onyenwe anyị kpalitere mmụọ nke Sairọs eze Peshia ka o tie iwu, depụtakwa ya ebe mmadụ niile ga-ahụ ya n'ala eze ya gburugburu. Nke a bụ ihe Sairọs eze Peshia kwuru: Onyenwe anyị Chineke nke eluigwe enyela m alaeze niile nọ n'ụwa.
o nyela m iwu ka m wuoro ya ụlọ nsọ na Jerusalem nke dị na Judia. N'ihi ya, onye ọbụla n'ime unu so na ndị nke ya, ka Chineke ya nọnyere ya, ya gbago ebe ahụ. Okwu Kosebuwa. Ọ bụrụ na m chefuo gị, ka ire m rapara n'okpo ọnụ m. Ọ bụrụ na m chefuo gị, ka ire m rapara n'okpo ọnụ m. Na ngịga mmiri Babilọn ka anyị nọdụrụ ala na-akwa akwa mgbe anyị chetara Zayọn. N'alakara osisi toro n'ala ahụ ka anyị kọkwasara ụbọ akwara anyị. Ọ bụrụ na m chefuo gị, ka ire m rapara. N'ebe ahụ ka ndị dọtara anyị n'agha gwara anyị ka anyị bụọrọ ha abụ. Ndị a emegbuo anyị gwara anyị ṅụrịba ọṅụ, bịakwa sị, bụrụ na anyị abụ Zayọn. Ọ bụrụ na m chefuo gị, ka ire m rapara n'okpo ọnụ m. Ma olee otu anyị ga-esi bụọ abụ Onyenwe anyị n'ala mba ọzọ? Jerusalem, ọ bụrụ na m chefuo gị, ka aka nri m kpọnwụọ. Ọ bụrụ na m chefuo gị, ka ire m rapara n'okpo ọnụ m. Ọ bụrụ na m ghara icheta gị, ka ire m rapara n'okpo ọnụ. Ma ọ bụrụ na m ejighị Jerusalem mere isi aṅụrị m, ọ bụrụ na m chefuo gị, ka ire m rapara n'okpo ọnụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị nsọ degara ndị Efesọs. Chineke bara ụba na amara, n'ihi na ịhụnanya ya n'ebe anyị nọ ebuka. Ọ bụrụgodi mgbe ahụ anyị nwụrụ anwụ site na njọ anyị, Chineke kpọbatara anyị n'ime ndụ Kristi. Chineke ji amara ya zọpụta unu n'ime Kristi Jesu. Chineke mere ka anyị na Kristi soro bilie n'ọnwụ, bịakwa nye anyị na ya ọnọdụ n'eluigwe. Nke a bụ iji gosi ndụdụgandụ niile na-abịanụ site n'imere anyị ihe ọma dị egwu n'ime Kristi Jesu. Na amara ya anaghị agwụ agwụ. Ebe ọ bụ na eji amara zọpụta unu site n'okwukwe, na ọ bụghị site n'ike aka unu, kama site n'onyinye amara Chineke, na ọ bụghị site n'ihe ọbụla unu metara ka mmadụ ọbụla ghara ịnya isi. Anyị bụ ọrụ aka nke Chineke kere n'ime Jesu Kristi, ka anyị wee na-ebi ụdị ezigbo ndụ ahụ Chineke kwadoro n'isi mbido na mmadụ ga-ebi. Okwu nke Kosebuwa.
Chineke hụrụ ụwa n'anya nke ukwuu, nke na o were otu nwa ya nye onye ọbụla kwere na ya enwela ndụ ebighị ebi. Onye nwe anyị nọnyelu unu. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Jọn dere. Jesu gwara Nikodemus, dịka Moses si welie agwọ elu n'ime ọzara, otu ahụ ka a ga-esi welie nwa nke mmadụ elu, ka onye ọbụla kwere na ya nwee ndụ ebighị ebi. Chineke hụrụ ụwa n'anya nke ukwuu, nke na o nyere so otu nwa ya, ka onye ọbụla kwere na ya ghara ịla n'iyi, kama ka o nweta ndụ ebighị ebi. N'ihi na Chineke eziteghị nwa ya n'ụwa ka ọ mụwa ikpe, kama ka ọ zọpụta ụwa. Agaghị ama onye kwere na ya ikpe, ma amalarị onye na-ekweghị na ya ikpe, n'ihi na o kweghị na nwa ahụ Chineke mụrụ naanị ya. Nke a bụ ikpe ọmụma ahụ, na onye ahụ bụ ìhè abịala n'ụwa, ma ndị mmadụ hụrụ ọchịchị n'anya karịa ìhè, n'ihi na omume ha jọrọ njọ. Onye ọbụla omume ya jọrọ njọ na-akpọ ìhè asị, ọ dịghị abịakwute ìhè, kama ọ ghara ime ihe ọjọọ. Ọ ghara ime ka ajọ omume ya pụta ìhè, ma onye na-emezi omume na-abịakwute ìhè ahụ, ka ezi omume ya wee pụta ìhè, n'ihi na o mere ya n'irubere Chineke isi. Oziọma nke ose bụ ụwa. Ụmụnne m na Kristo, toduenu Jesu, onye jisi ike, onye gbakọta ya alụ. Ụnụ afọ na ndị oge enyela aka taa erika. N'ihi enyela aka taa erika. Naghị enyela aka erika. Abụ m onye ka mbụ n'ụwa, abụ m onye Chineke na-echere m echiche ọma. Abụ m onye ka mbụ n'ụwa, abụ m onye Chineke na-echere m echiche ọma. Ịbụkwa onye ka ịbụ n'ụwa, ịbụkwa onye Chineke na-echere gị echiche ọma. Onye ka mbụ n'ụwa, abụ m onye Chineke na-echere m echiche ọma. Nyenụ ya, nyenụ ya, nwanne m nyenụ ya, nwanna m nyenụ ya, ndị nne nyenụ ya,
ndị nna nyenụ ya, ụmụaka nyenụ ya, onye ọbụla nyenụ ya ekele ọma. Anyị bụ onye ka bụ n'ụwa, anyị bụ onye Chineke na-echere anyị echiche ọma. Abụ m onye Chineke na-echere anyị echiche ọma. Amen. Tata bụ ụka nke nọ n'oge Lent. Tata bụkwazi ihe ndị Latin na-akpọ Letare Sunday. I think mgbe m agbapụ m ọsọ n'oge, because achọrọ m ichenji akwa ka m wee nwee ike gosi ụnụ ihe bụ Letare Sunday, because tata anyị kwesịrị iyi akwa pink, and ọ bụ na m yi akwa pink ahụ na-aka like ya maka ọ malụ mmarị nne, kama na ọ na-enekọta m anya fe nwoke na-eyi pink n'ụlọ ụka. But it's so beautiful. I have it in my church, mana ndị enwere ya, mana Chineke mee ebele ọ bụ na ncheta ya n'oge Lent, because 2 times ka Father na-eyi pink, ugboro ịbụọ n'oge Advent ya na n'oge Lent. So ka a na-enwe 2 times. Unu ga-echeta mgbe Advent ahụ, mgbe a na-amụnye kandụl, amụnyegide kandụl elute na nke pink ahụ, mgbe a ka anyị jikwa ihe kwa pink. Then abịa n'oge Lent tata ka a na-akpọ Letare Sunday, and ihe ọ pụtara bụ rejoice. A na-asịzi kedu ihe anyị na-enwela aṅụrị? Ihe anyị na-enwela aṅụrị bụ na anyị ebidogoli njem Lent from Ash Wednesday, jegide welute n'etiti. We're in the middle of Lent, and etu anyị lutego n'etiti, ị na-anya ebe ijegolo eje, nekwu anya ebe ị na-eje, ịma na ịgbani ana. Ụkasị nwebe aṅụrị maka na ebe anyị gago halfway na ihe ọma na-abịa n'Easter buru ibu. So si bido kịta nwebe aṅụrị wee na-akwado nzọpụta nke Chineke ga-azọpụta mụ n'ụlọ. Anya ka eji akpọ Letare Sunday, rejoice. Na oziọma tata, achọrọ m ịlụtụ aka that Christ is the light. Ife. Jesu bụ ife. And I've always tried to compare darkness and light. Ọchịchịrị na ife can never be the same. Anonya ka ịgọ akwụkwọ nsọ si Jesu si na onye ọbụla na-aga n'ọchịchịrị amagola onwe ikpe, mana onye na-aga n'ife bụ ezigbo onye omume. Egosila anyị n'ihe ọgụgụ onye a na-akpọ Nicodemus. Enyego m na instances so much etu ọchịchị na-adị na etu ife na-adị. There is no way you can compare darkness and light. I know I have given this instance of when the no marker or your sombalo in the night. But I think that particular day I went to my grandmother's house. Imago jebeni ochie. Ilu onu ni ochie obute ofe. Ketu onwe ke ndị mo na akpọ grandma. They were grandmother. Manuku. So different things. I want to wear no cheer because the old one, because the so if I'm going to be new cheer, then when we came to the village, so anima on the battle with the excitement, the grandmother name we no from one way. So we just see of emergency. And my mom when they want to go for emergency now, but I know no father. Manangwa gebia. Ibanye na kitchen weje ki mekonyata esi ana mi sie mo ogiri enwe etu esi hemie so
I join lawyers. Before you know it, just give them 10 minutes. So fair you go. And the funny thing, okay, for emergency, on our talker and car hitting a mono. Emergency, and will do turn at all. Kali and Kan about Quado, Akulo Totin, Magikulo Totinose. Makanka Hana na wole mi will na edozu giruchi Hana de offer. So anybody more fame agonia na nuchi Amaramumbu Chiji. Agadi white, a Kunanga Laro. Phone Adrono. So I had to go. So I got to say, I'm Cassisia Pota. And one place, Imanande by name no Ozu in front of the houses, usually. And unfortunately, didn't came with a fence. Nabeha. It has a lower bound. So usually during the day, in Aga, if you go there, if so you have confidence na that you'll be fine. Even though during the day, I don't go because if follow what I call it 9 years, 10 years, so follow in. I got a day, I go to the how you see about potato bag also. So man, during the day, on a day easier. But this one was around after 7 to 8. So I never go to village. I go around 6:30. Onye ọbụla eburu okpi ya na-emegene na sọsọ ihe ga na-anụzi bụ akwa ewu na ọkụkọ na whatever na-ebe in their houses. How can you know scenario village ọfụma? So agawazia mpụta ebe burial ground ahụ. Ịma na ụjọ, when I say I'm going to nkụziri ebe a, faith and fear. Agwefulu fear. Enwere ihe ụjọ ama emege n'ụwa. Because Ujo can create imagination that never existed. Ujo can create, you know the key jail no. Obu no we hene megi. Ujo biara agi na hu, that illness had multiplied. Ujo biara agi fu, obu not just obeli hene megi na anya. Ozugbo na ujo na abia gi na anya gi na ga hekpu isi. Efu anya ni na emegi ni egbube gi. You be feel got here na afọ onwe ha nka mana until you jail no doctor say gị nene osimba no you are fine and ozugbo doctor na say gị na dị mma gịnị na-eme isi ani ni na-egbu ana afọ na alụ ga-agwụ. Part of it is fear. When fear dominates your life, it's so dangerous. So I think ụjọ abịara m na amanga nsi n'anya na that akwụkwọ na mma kwụrụ naga forget ya the graveyard, but no out of fear, just like gakata mago nokato nwunye lotu nelanya n'azụ ghọlụ akpannu zenere amanya n'azụ ghọlụ akpannu ozugbo ọsọ maginera odinka oputabago na ihe whatever imagination that was coming from nowhere odinka ihe no ni megbere ground oputago that umposo. And in my village, if you're running in the parts of the village, umunukwu osisi and which are stumps ya na putanilo that you will not even remember. So you bagado just say kuku dofu isigelu ana etugalia. So adamadahu but that's not even a problem because it's more painful than whatever is in the graveyard they get mudogi. When they work with Henachoge and you could you see your shadow. Your shadow will now be pursuing you as the ghost. And you start running. So that is the danger. Or you engineer this scenario of how dangerous the night could be. Nicodemus, I go ni ha ogu nke mbụ jekwuru Jesu. Kedu mgbe o ji jekwuru Jesu? N'abalị. Gịnị ka o ji jekwuru Jesu n'abalị? He doesn't want to identify because he's a Pharisee and a teacher. And so because he's a teacher, and Jesu na condemn her because ha bụ ndị iru abụọ. Afọ ọcha na ụtụtụ eme gịnị? Afọ ji na ehihie eme gịnị? Ejie. They are never stable. You can never rely on them. And because of that, so ochoro kan do tie malo nya na achi jefu Jesu. And then we don't want to identify with our Christianity.
ịnọdụ n'ọfịs enwere ike kwute Catholicism asị Catholicism, gịnị, what is it? Catholicism is a church of worshiping Satan, worshiping this. Onye ụka Katọlik eme gịnị? Okwuchi ọnụ nene. Maka gịnị? You want to be like every other person. Nicodemus moved in the night. Enwekwu ndị dị etu ahụ abịa n'ụlọ ụka abụrụ ndị ụka tata. Esi na n'ụlọ ụka na ọkacha na bai na Naịjirịa, esi na n'ụlọ ụka abalị oje ebe oje na nke dibịa. Oje na nke dibịa ịbata na bịa efu nke ekobe na silin, efu nke ekobelu na ezo n'okpuru bed. Ọ pụta ụbọchị ụka ojelụkwa akụrụ egwu ka eze ụmụ egwu a na-akụba n'ụlọ ụka nyanwa ga-agbakarịcha egwu n'ụlọ ụka. Egwu niile a ga-akụ n'ụlọ ụka, he or she will dance like anything. Then olukwa n'abalị ome gịnị? Oje ebe ọ na-eje nke ya. This is people of duality when it comes to faith. That was Nicodemus. But on a different note, Nicodemus at a point wanted to understand what Christ is. Ojekwuru Jesu wee jụọ ya ajụjụ. Jesu wee sị ya, n'ọsọsọ n'ikwubala aka gị ọtọ, sọsọ na inekwasara m anya because I am the light. Sọsọ na iso ife mụ bụ dị nwa na Jesu Kristi na-enye na-eme afụnata ụzọ. O wee welu ọsịa dịka Chukwu si wee welite agwọ enu n'elu ọzara, na-etu aka nya bụ Jesu ka a ga-esi wee welite enu na onye ọbụla na-ekwasara anya bụ Jesu anya ga-eme gịnị? Ga-enwe ndụ. Now the only way you Nicodemus can have what you want is to look up to Jesus, because Jesus is the light. Nya bụ ife nyelu ndụ mụ na gị. Egosikwa anya n'ihe ọgụgụ nke mbụ n'ụzọ pụrụ iche. N'ihe ọgụgụ nke mbụ, ndị Juu bido bibe ndụ etu o si sọ ha. You know, sometimes people walk away from God. Sometimes they don't care about God. Chukwu na-ezielu ha ndị amụma, ezie prophet Micah, onye ka ị na-agwa? Ezie Jeremiah, onye ka ị na-agwa? And they mixed up with people of other nations. When they mpụ n'enu mpụ, and part of their conviction bụ na nnukwu n'ụka Jerusalem alụ n'afa Chukwu na alụọ ya ihe ọsọ ha mee na Chukwu ha ekwenata mebie gịnị? Mebie unu ụka. God has no business with the wall, because the Bible said your body is the temple of God, not the building. Arụ anyị bụ n'obibi nke Chineke. Mgbe iwe Chukwu bịara, maka akụzigolu ha kụzielu ha that Christ is the light, they did not listen. Chineke tinye gbube akwụkwọ nsọ si anyị na o bidoro ogbugbu egbube ma okenye o ma ụmụaka o ma ndị ji ọkpọsọ eme gịnị? Aga na onye ọbụla gwụrụ agwụ na enwere onye arapụ. Not even one person was spared, because they walked away from God. My dear brothers and sisters, Jesus is the light. No matter what it is, no matter the deception of mmadụ nyere gị n'ụwa, he remains the light. Ife anyị ji afụ ụzọ. Ọ bụ na anyị nekwa anya efu na sọọsọ mgbe Chineke bịa gbaghalụ ha bụ ihe a gụrụ na Abụ Ọma tata. If I forget you, O Jerusalem, let my right hand wither. If I forget you, O Jerusalem, let my tongue click. Ya ka ilem ọ bụ ndị ba asị nọ ka ilem tapara na akpọ m. And ị ga-ama condition mmadụ ji kwuo okwu ahụ. At that point, ha taga afụfụ taa afụfụ taa afụfụ taa afụfụ taa afụfụ takata afụfụ maka ihe ọjọọ, because they walked away from Christ. They walked away from God. Afụ mepe ha anya, and they remembered God. Ha je kpee ekpele, tụkwasị aka, faced the east. Sị ya, ọ bụ na ichefuo gị ọzọ, ma anyị ihe ọ bụla sọrọ gị. And God raised Cyrus, the king of Persia. Sị ya, go and save my people. Ụmụnne m na Kristi, I can on a journey of Lent.
icon on a Lent. Unu cheta last week, Chineke kuzila anyị his commandments. Kuzila anyị ụzọ niile anyị ga-esi wee sie. The first phase of commandments, bụ loving God. The second phase of commandments, loving your neighbor as yourself. Ogosi anyị ka o si sweep the church, the temple, because people were committing atrocities. Lent is a moment of cleansing. May we not lose sight of what we are celebrating. Jesus remains the light. Ka anyị nekwasị anya, ka anyị ka na-eme njem Lent anyị, everything we promise God as our Lenten observance, biko ka anyị nekwasị anya. Ụfọdụ ime anyị nwere ọtụtụ nkwa anyị kwere Chukwu for this Lent. Don't lose sight of that promise. Ka Chineke gọzie anyị mgbe anyị na-eme etu a site na Kristi onye nwe anyị. Ekwe m n'otu Chineke. Ogbe ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọta ahụhụ, ọnwụọ, enye ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka Nna. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpele nke ndị kwelụnụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpele. Chineke onye fụrụ anyị n'anya, anyị ewelugo, anyị agbakọtago ọnụ n'ụlọ nsọ gị iji wewere onwe anyị n'ụzọ pụrụ iche wee gosipụta gị. Ịgwala anyị tata na ịbụ ife nke ndụ anyị. Anyị na-ayọ ka ịmụnye ọkụ nke ife gị n'ime obi anyị, ka ị na-alụ ọlụ na ndụ anyị, ka ị na-agbazili anyị. Onye mere n'igwe na ala, dị nwe na anyị nụrụ anyị ya anyị.
Dị nwe anyị nụrụ anyị anya. Onye mere n'igwe na anọ. Dị nwe anyị nụrụ anyị anyị ka anyị rụnata ezi isi a narụnye Chineke bụ n'obi ndị ọzọ niile. Chineke nke igwe, ị na-apụtawo mgbe mmụọ m nọ na nsogbu. Aga m enye gị ekele ọma ka m ga-enye gị, otito ọma ka m ga-enye gị. Abụ ndị nsọ ka m ga-abụ iji gosi na ị bụ Chi. Gbara mmehie m Chineke ka nketa oke n'ime gị. Ọkwọ gị si n'ihe buru m ibu ha. Ọkwọ gị si n'ịga abụ nke m bịa anọ m n'iru gị ka nketa oke n'ime gị. Onye nwe anyị Chineke, anyị ewulugo nsọpụrụ, anyị ewulugo okwukwe wee bịakwute gị. Ihe n'ụbọchị tata na ịkụziri anyị na ọ bụ naanị gị bụ ife nke ndụ anyị, ife nke ga-egosi anyị ebe anyị na-eje, ife nke ga-eduzi anyị, ife nke ga-echekwaba ezinụlọ anyị, ife nke ga na-agbazili anyị mgbe niile. Anyị na-ayọ ka ị nụrụ ayụyọ anyị niile, ekpere anyị niile, nsọpụrụ anyị niile nke ụbọchị tata, ma gboro anyị mkpa anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. We will
na ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Onye nwe anyị ji aṅụrị ebutere gị onyinye ndị a bụ ihe eji agwọ anyị ọrịa mgbe dum. Biko anyị ji ume na-arịọ, mee ka anyị jiri okwukwe dị ndụ na-esekpụrụ gị bịakwa na-efe gị n'ụzọ kwesịrị ekwesị maka nzọpụta nke ụwa. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye elu nọ. Wenite n'obi ihe nọ. Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi bara uru na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, onye nwe anyị nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa ta ụwa site na Kristi dị nwe anyị, onye sitere n'ihe omimi nke iwere ahụ kpọpụta mmadụ na-awagharị n'ọchịchịrị wee kpọbata ya n'ihe nke okwukwe, onye jiri mmiri mụgharịa ndị amụnyere n'ohu nke njọ ochie, bịa gụnye ha n'ụmụ ya. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Nna anyị dị nsọ, ezie sọ gị na-edo ihe dum nsọ, anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site ịrụkwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunia n'ọnwụ, nke o jiri aka wee nara. O were achịcha nye gị ekele n'otito, nyawa ya nye ya ụmụazụ ya, sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele n'otito, bunye ya ụmụazụ ya, sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe a ga-agba ya n'ihi na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta,
anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ekwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị ndị mere uche gị na wee keta ndụ ebebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Zọpụta anyị, anyị na-arịọ gị osise n'ụwa na-ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edikọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo.
ụmụnne m na Kristi, na enu nwa atụrụ nke Chukwu, na enu onye ahụ na-egbochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa n'isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebebe.
Ka anyị yọọ ayịyọ. Chineke, ọ bụ gị na-enye mmadụ niile na-abata n'ụwa ihe. Biko were ebube nke amara gị hụnye ihe n'ime obi anyị, mee ka obi anyị jupụta n'ihe nke ezi oziọma gị, ka anyị na-eme ihe na-amasị ebube eze gị mgbe niile, bịakwa nwee ezigbo ịhụnanya n'ebe ị nọ. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Otu dịrị Jesu. Second collection. Amen. Mkpagha gị ihe ukwu ga-eme, mkpagha gị ihe. Mkpagha gị ihe ukwu, mkpagha gị mkpamkpa, mana mkpagha gị omema. Mkpagha gị mana mkpagha gị mkpamkpa ga-akpa. Ihe ukwu ga-eme, mkpamkpa ga-akpa. Ihe ukwu ga-eme, eze mkpamkpa ga-akpa. Ọgbakọ ebezi n'akwa n'ihe ukwu ga-eme. Nwanyị agaghị ji anya mmiri n'uche nna ga-eme. Mkpagha gị ebelebe ga-egbu. Mkpagha gị nna ihe ukwu ga-eme. Mkpagha gị mkpagha gị mkpagha gị na mkpagha gị mkpamkpa ga-akpa. Otu dịrị Jesu. Ihe a ọkwa si na parish. Please support Salve Regina Catholic Academy's rifle fundraiser. Tickets are on sale at the rectory for $20. For further information, see the bulletin.